na-ekwu ya na-eti ya ka gọọmenti mara na o mere ọwa ọrụ ha ikewapụta ohere ọrụ nye ndị na-eto eto nye ndị na-achị achị. N'ụbọchị ụnyaahụ nwaanyị ọma ka m hụrụ ọtụtụ ndị mmadụ n'ụlọ akwụkwọ ma gbaa n'aka sị kai ụlọ akwụkwọ gịnị praịmarị ọ sekọndịrị ka ọ ya dịwa sekọndịrị ma gbaa n'aka si ya mee gịnị ya dịwa nke ndị mahadum i kwesịrị ịma n'ọnụọgụ ha. Ihe mere nji gbaa n'aka wee bụrụ ndị agacha akwụkwọ a kedu ebe ha ga-arụ awụpụtakwa ekwopụtakwa na-ekwegharị. Ndị agacha akwụkwọ a kedu ebe ha ga-eme gịnị ha ga-arụ. Ereduzuola ọchịchị Naijiria ya bụrụzie naanị ịrụ ụzọ arụ ụzọ ọgwụla ịrụ naanị isi obodo ọwụ na ọkwa n'ụrụ ụzọ rụba ya n'ime ime obodo ewekpu aka n'ime ime obodo ọ naanị n'isi obodo ejisi ike rụọ ya wa gọta ọwụ sef. Ereduzuola ọchịchị Naijiria jisi ike rụọ ụzọ jisi ike kwa ụgwọ ndị ọrụ ịchịchala ereduzugo ya to that level. N'ego niile a na-amabu ihe allocation niile a na-amabu ihe anaghịzi eche maka ikewapụta ohere ọrụ nye ndị a na-eme gịnị a na-achị achị. Mere anyị ji wee sị ka ilebake n'okwu anya ịkụ afọ n'ala gọọmenti kọrọ n'ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị ọkacha ndị na-eto eto maka na ịjụọ m aga m asị gị na gọọmenti akụọla afọ n'ala na nka. Jụọ average youth jụọ a youth Nigeria si gịnị ka o bu n'obi ime jukene ya ndị a na-aga akwụkwọ na mahadum Naijiria jụọ ha si kedu ihe dị gị n'obi ma ọ ga-asị gị na nwanna ngacha mahadum a ma gaa na vileji ire ala ji ya mepee biznes ma ọ bụkwanụ ma gaa na vileji ire ala ma ọ bụ nne na nna m achọra m ego ma esi n'obodo a jakpa gbafuo. Ama m na wata ihe awụ two things an average Nigerian youth mere gịnị bụ n'obi maka na this country ka esi hazie ya hazighị ya to favor us ndị ọ na-enweghị ka ọ mere gịnị ka ọ dị ara ha. Echetala m mgbe elu bụ ala ọsa ịgacha mahadum pụta ọrụ nọ na-eche gị ị ga-arụ ebe ị ga-arụ abụghị gịnị nsogbu. Nkwenụ mgbe ahụ uche ahụ onye gara akwụkwọ a na-ahụ ya ka meza ya obodo ahụ ịbịakwanụ n'ụlọ ya ga mara na nwa mere gịnị ọ gara akwụkwọ maka na oge reflect financially oge eme gịnị oge reflect oge egosi the evidence will be there. Mana leenụ ya ọtụtụ ndị kacha ada ogbenye na Naijiria bụ ndị gara akwụkwọ. O nwere otu onye gbara nsị mmadụ ejibeghị BSc certificate rijuo afọ ya ga mewa PhD. Ijibeghị BSc maọbụ OND ka HND rijuo afọ ga mewa masters na PhD. Ọ dị ego ike gara nke a bụ iji wee gwa gị oge nletu anya na-eletu agụmakwụkwọ obodo anyị abụ gịnị Naijiria. Onwezi ihe ndị ndu anyị ji ikewapụta ohere ọrụ wee kpọrọ isi na ọ bụ asị kọmpani ole ka ị nwere na steeti gị kọmpani ole ka ị nwere na vileji gị na kọmuniti gị how many company na get na-ewepụ ndị nkịtị bịara jisi ike n'ụlọ oriri na nkwari n'ụlọ ebe a na-emepụta pure water ọtụtụ ndị otu aka ga-anọkwa na-ekorogharị ewezuga bọsị imo na POS ewezuga keke na POS na ụmụnne ya ịmakwana ọtụtụ ndị mmadụ fọdọ mkpaghị uche na ọkada a graduate ọtụtụ ndị mmadụ fọdọ mkpaghị ọtụtụ kara ịnwụ ihe a niile ị na-ahụ na-ezepụ n'ụtụtụ onye ọbụla gagacha n'ụlọ ahịa ya shọpụ ya maka na Naijiria aghọọla Naijiria onye ọbụla ma egene zọwa isi onwe gị gbawa mbọ onwe gị osi ike si n'obodo a pụọ mere eji a na-egbu ha na mba South Africa ha ekwechiri uche ọkanụ mmasị ịlọwa ọ dị egwu. Ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ gịnị kpatara nke a gịnị ka ị chere mere o ji ara gọọmenti ahụ ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị. Gekwa ntị anyị ga-etikata mkpu a tutu ruo mgbe gọọmenti mere the needful tutu ruo mgbe gọọmenti mere ihe a tụrụ anya n'aka ha gịnị ime ọchịchị ebighị naanị n'ịrụ ụzọ. Uche ihe anyị tigekwana ọkwa right anyị It's our right. Thank you. You know it's our right. Ịma na Nigeria enwere freedom to talk freedom of speech mana freedom after speech no guaranteed. Freedom after speech adịghị guaranteed. Nwere ndị nọ na-ege ntị n'ala ka amara kene ka
ka anyị ga-esi dahie ka a bịa buru anyị ka eju mana ọ gaghị ere gị ọ gaghị ere gị ọ gaghị ere gị anyị agaghị adahie ị gaghị eburu anyị ka eju koodu Igbo mụrụ nze ma ọzọ isiokwu ya ka anyị ga-elebake n'anya n'ihi ya ichi zibatara anyị ozi na WhatsApp anyị jiri akara ekwentị abụọ 07074913438 07074913438 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ zibatara anyị ozi anyị nọ live na Facebook ga ebe ahụ gaa kiriwe anyị ruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eco FM jiri capital letter dee ya Eco FM klik ịkpam kiriwe anyị live nke ọbụla ị ga-eme gị gbalịa gbuo okwu gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ otu ule jambụ etinye na akara maakị dị 150 150 cut-off maakị dịka akara mahadum ndị e nwere n'ala anyị ga-anabata n'iwe ụmụ akwụkwọ na agụmakwụkwọ mahadum nke afọ a bụ 2026 bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụkwụ m na aka m adị na nnyocha screening otu pati APC na steeti Rivers na-eme ka Wike kwuru 2027 o nweghị mgbe Jonathan bịara goro akpụkpọ tiketi anyị iji azọkwa onye isi ala Naịjirịa ka otu pati PDP Wike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwaanyị ọgbụ na steeti Enugu eleela nwa nwaanyị ọzọ mụọra di ya bụ nwatakịrị nwaanyị dị naanị afọ 9 bụ na ihe ezi naanị jiri aka kụgbuo ya ozu ya dọrọ mụ na Peter Obi ma ọ bụkwa na onye ọzọ ahọpụtara dịka onye ga-eji ọkọlọtọ otu pati NDC azọkwa onye isi ala Naịjirịa ga-arụkọ dịka ji na mmanụ ka Kpamkpaso kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke achụpụla otu onye eze ọdịnala ọwụ na ya bụ steeti Ọshụn bụ onye eze atụrụ mkpọrọ na mba Amerịka maka ịganye aka n'ime nrụrụ aka. Atiku agbaala ụkwụ megide iwega ọkwa onye isi ala Naịjirịa na mpaghara South ebe ọ gbara ndị niile na-agba ọchịchị dị ugbu a ụkwụ bụ ndị opposition na ọ naghị adị mma mmadụ iji egbe gba onwe ya n'ọkpọ. Obi iko n'elu adịla na Makọdị bụ isi steeti Benue dị ka ọgụ dị n'etiti ndị otu nzuzo bịara taa isi mmadụ 10 bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang amachiela ịchịna ma n'abalị na steeti ahụ n'ihi oke ogbugbu ndị oyi ọha egwu terọrist na-egbu ndị mmadụ na steeti ahụ. Egbuola mmadụ 42 42 people na mwakpo ndị ọkpa egbe bandit wakporo steeti Zamfara, Plateau na steeti Benue. Ọgụ dị n'etiti Wike na Fubara akakpuo na njọ na nke ikpeazụ a bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị otu mkpụrụ ihe eji kwụghachi anyị ụgwọ n'agbanyeghị na anyị nyere Buhari aka nweta mmeri n'afọ 2015 gara aga ka Kpamkpaso kwuru. Ọ sị na ha bịara nnọọ kpọcha aka tiere ọkụkọ gịnị akị na ya nwa naanị ya ya nwa na o nyere Buhari votu mgbe ahụ votu dị 2 million votes. Oh my God. Na agụgụ niile ọ tara Buhari lara n'efu.
ihe o ji ọ dị nnọọ ka ebe ọ kpọchara aka tinyere ọkụkọ gịnị akọ onweghị otu mkpụrụ ihe ejijita ya onweghị otu mkpụrụ ihe eji tie ya gịnị aka n'obi si ya kpamkpaso you don't try. Uche nwaanyị ọma lọwakwala ụlọ ọgụ fụbara na Wike season 7 ka anyị nọ. Chineke mee Uche ke anyị ga-agbalaga steeti Rivers ka anyị nọ na-ekwu mgbe ahụ na a ga-amụnye ugbu a Uche ke ugbu a ka nke tọrọ bịa timege na steeti Rivers. Akụkọ wee na-akọ n'ụbọchị ụnyaahụ na ọkwa n'ụbọchị ụnyaahụ na Fubara gara ebe a na-eme nyocha screening na Abuja. APC na-eme nyocha screening na Abuja ka o mee screening na ka ndị na-eme screening ahụ si kpaso ya agwa ọ masịghị ya mere o ji tachi ihu ka gege bread tachi ihu ahụ nnọọ dịka nwaanyị nwoke gbawara obi. Ozugbo ọ na-apụtazie ndị nta akụkọ ajụ excuse me asị taa mechie n'ọnụ obi ọdịmma ụnụ na-ajụ m excuse me. Prakwanụ ma tulekwanụ Wike Fubara amakpuo n'ime ụgbọala ya pịam mapụ ndị nta akụkọ sị nna so ọgụ gị na Wike akakwala njọ mere eji gakwuru Wike jụọ ya a na-asị na aka gị dị na screening otu pati APC na-eme hafa Wike si lekwa mkpabụ m na azị ọbụla eme gịnị n'aka ya adịghịkwa na ya dị ihe na-ahịọtụ na Rivers ọmaghị mana ọtụtụ ndị mmadụ nọ na-arụ ya aka. Akụkọ wee na-akọkwa na ndị omeiwu na-eso nzọrọmụkwụ Fubara ndị omeiwu Fubara na-akwado ndị chọrọ ịzọ ọkwa ụlọ nzukọ omeiwu steeti Rivers Fubara na-akwado na ndị a na-eme screening bịara disqualify ya na ebe ekwesịrị ide ada agara aga dee Chikobi edere aha ya bụrụ aga sụgharịa aha isi disqualified. Excuse me. Politics na ya ọ gịnị Uche agbala m n'aka. Clara kedu ihe ọwụ onye nke ya agbala m n'aka. Why are you crying more than they believe? I don't know. Na so you come this morning. You know say they come they go. I am suspecting you. Na eso me mege screen. Ana m suspect. Eso me mege nyocha. Ana m nyocha ga mpepasi. Ị na-akpa agwa ka politician. Na you pass. Na you do pass. Ị na-akpa agwa ka politician. Na you do pass. Kedu nke wee kwe. Hey! You reach to shout oh. You reach to shout Uche. Asịrị na-agụ gị hapụ. Uche no be me and you dey share that asịrị. Ị like ya asịrị. Ọ dị ego. Kọdụ Igbo mụrụ nze ma mụ ọzọ lee anyị la akwụkwọ akụkọ Daily Post. Akwụkwọ dede akụkọ ka nkụnwune ebelebe egboro n'elu ebelebe mgbadamgba gbara n'elu mgbadamgba njinji jiri n'elu njinji British bịara bịa gbaa German yo mmiri bịara bịa kara gari yo ebe ụlọikpe ukwu ala anyị dị na Abuja etinye n'abalị 15 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya dịka ụbọchị ha ga-enwe ohere leba ya anya bụ akpụkpọ ahụ ọkaiwu John Mary Jideobi gbara Jonathan bụ nke na-achọ igbochi Jonathan iso azọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na akpụrụ m ijeri naira 90 bụ 90 bilion naira Erufai gara aga gbaziri mgbe ọ bụ gọvanọ steeti Kaduna ka gọvanọ steeti Kaduna bụ Obasani kwuru. Ọpụpụ Peter Obi pụrụ bịara nnọọ weta ohere buru ibu n'otu pati anyị bụ Labour Party ka onye oti mkpu otu Labour Party bụ Ken Asogba kwuru bụ akụkọ na-adaderere n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 mgbe emechara ntuli aka elu ka anyị ga-amara ma ọ bụ naanị na steeti Kano ka ama mgba gburugburu Naịjirịa ka Kpamkpaso zaghachiri Atiku 2027 ka ihe si aga ugbu a
obi siri m ike na mụ na Peter Obi ga-arụkọ dịka ji na mmanụ ka kpamkpa sekpuru bụ akụkọ na-ada patinaship na akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na n'afọ 2023 gara aga mma anyị gbara m na mụ na Peter Obi rụkọ dịka ji na mmanụ ka kpamkpa sekpuru. Onye bụbu onye omeiwu n'ụlọ nnọchiteanya ala anyị na steeti Rivers bụ Fara Dagogo agbarala akpụkpọ tiketi otu pati African Democratic Congress na steeti Rivers ịzọ ọkwa gọvanọ steeti Rivers n'afọ 2027 na-abịa abịa. Zabi Alonso adịla njikere ịbụ onye nkụzi ọhụrụ otu egwuregwu bọọlụ Chelsea bụ akụkọ na-adakarịrị m n'akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ha bịara leghara m anya n'agbanyeghị na enyere m Buhari vootu dị nde abụọ 2 million votes ka kpamkpa sekpuru. kwasa na anyịkwa aja arụ 2 million votes uche ọ dị mfe na ya emechi ihe ndị a niile abịakwa leghara ya anya. Zabi Alonso onye bụbu otu onye nkụzi otu egwuregwu bọọlụ Bayer Leverkusen ma bụrụkwa onye bụbu onye nkụzi otu egwuregwu bọọlụ Real Madrid. Nwa amadi a akụkọ anyị nụrụ ekwuola na ọ dịla njikere ịbụ onye nkụzi otu egwuregwu bọọlụ Chelsea. Chelsea achọla igoro ya dịka ha bịara bịa chụchaa Liam Rosinio ndị Rosemary odeakwụkwọ Chinua Achebe dịka ha bịara bịa chụchaa Rosinio odeakwụkwọ ndị Chelsea. Achọzila igoro Zabi Alonso mana ọtụtụ ndị na-asị na Zabi Alonso a na ọ ka bụkwa nwatakịrị ma bịa n'ihe gbasatara nkụzi otu egwuregwu bọọlụ na Chelsea chọrọ onye aka siri ike mmadụ dịka Jose Mourinho. Mmadụ dịka Jose Mourinho the special one onye ọ ga-abụ ya kpa ụkpara that dressing room ederedu maka na ndị a na-eme ihe ụmụaka too much. Just look at Chelsea na-eme ndị a na-agba bọọlụ ịma Premier League wo kotom komkom. Look at you. Ịma ihe a ihe Ateta bịara chọpụta ịma otu egwu bọọlụ Arsenal a na-ete bọọlụ mmanụ too much. pass me I pass you a na-eromance bọọlụ too much. Amaghị na Premier League wee meta bọọlụ gbasi ike n'ala ike gbaa shoot go direct score from there shoot. If you score defend gbawara ọfụ kwa aka gbara na field. This thing abịghị manya ozugbo Ateta chọpụtara ihe a Arsenal eburu ya ọ ihe mere Arsenal ji dị oge a Chelsea aga kọfụrịzie pattern ndị Arsenal na-ete bọọlụ mmanụ who does that? Eji passing aga ebe gbam passing ka m yọọ gị go na-ete bọọlụ mmanụ ndị Mariska na-ete bọọlụ mmanụ ndị Rosinio a ga-ete kata ọwa ihe anyị gụga nwanne ya ego shoot wepụta aka na ọkpụ look at you. Ọ dị ka iwe bandit nke na-arụ aka focus on this thing. Post shoot ka ọ dịla anyị na akpụkpọ akụkọ Punch gezie ntị. Ọkpa onye isi ala afọ 2027 ọtụtụ ndị mmadụ ajụla ịnabata ya bụ ọkpụkpọ oku Atiku na-akpọ ka ewega ọkpa onye isi ala Naịjirịa na mpaghara n'ọtọ ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Punch na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị etiti na ụlọ ọba ego mba ụwa bụ World Bank na ugbu a na-adakọrịta ntị ịgbaziri ego dị otu ijeri dọla na ụma abụọ $1.2 billion. Aka akparala otu nwaanyị ọgwụ na steeti Enugu maka ile nwa nwaanyị ọzọ mụọra di ya were aka bigbuo ya ozu ya adọrọ. Ndọrọ ọchịchị nwere ka o si dị ya otu pati African Democratic Congress bụ ADC na otu pati MDC nwekwara ike ịrụkọ dịka ji na mmanụ tupu eme ntuli aka elu afọ 2027 ka kpamkpa sekpuru. Uche jide okwu gị ka anyị gaa na The Statesman. Mmadụ dị 107 107 people
bụ ndị nwere mmasị iji ọkọlọtọ otu pati APC azọ ọkwa eme na nnyocha maka ọkwa ụlọ nzukọ omeiwu steeti Imo. Ndị uwe ojii steeti Imo anwụchiela ndị a na-enyo enyo ịbụ ndị otu nzuzo ma napụtakwa ha egbe ha na Nekede nke steeti Imo. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe ukwu steeti Imo ama n'otu onye ntọrọ mmadụ ọwa ikpe ọnwụ n'ihi ịganye aka n'ọtụtụ ntọrọ mmadụ dịgasị iche iche ya na ibu egbe ezu ohi. Otu jikọtara ndị nkụzi mahadum ala anyị bụ ASUU eyiela egwu ịga mfanye aka n'ọkpọ n'ihi igbu oge ọchịchị etiti na-egbu imezu mkpekọrịta ha nwere n'afọ 2025 gara aga. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Israel atụọla ndị agha ha mkpọrọ maka imetọ ihe akpọrọ akpụ Virgin Mary na Lebanon. Ndị uwe ojii steeti Abịa agaala aka ka egbe pịnwụrụ otu onye uwe ojii ha bụ onye setere n'ihe onyonyo vidio ebe ọ na-emetọ nwata akwụkwọ mahadum steeti Abịa. Jide okwu gị. Ka ọ dị Igbo mụrụ nzemama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ụkwụ n'ịkụ afọ n'ala gọọmenti kụrụ n'ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị ọkacha ndị na-eto eto. Anyị wee na-ajụ gị sị gịnị kpatara nke a? Gịnị ka ị chere mere o ji ara gọọmenti ahụ ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị? Ya bụrụ na ị nwere ọsịsa soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị maọbụ na WhatsApp anyị lọghachie ịhụrụ ụdara anyị tanyere eze nraratụ ntakịrị ma enye Clara ya arara ebelebe egbuo n'elu ebelebe n'ihi ya emekwala ngagharị. It's the sound of the city. Echo 100.7. Attention, please.
hụrụ ebe ọkụkọ na-abịa ihe onyechu maka na amaghị onye ga-atọ ọkpa ya echi ama mme na ghọta ebe ọ bụ ahụ ekweghị gburu okenye mana ekwu anụghị nke ahụ gburu nwata ihu ihe na-adịghị mma kpuwakpo okpo tọkụ open your mouth and talk onye kwuru okwu ga-aṅụ onye na-ekwughị ga-aṅụ amami na ghọta ihu ihe na-adịghị mma kpuo okpo if you see something say something oh he ho amami na ghọta ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ taa dịka anyị si wee gba gị na mbụ anyị ga-eleba ya anya bụ ịkụ afọ n'ala gọọmenti kụrụ n'ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị ọkacha ndị na-eme gịnị na-eto eto we are sick and tired of iji drone esere anyị okporo ụzọ postuoro anyị ya na Facebook I did this road governance goes beyond the road gọọmenti ọgba ọrụ ụnọ ikewapụta ohere ọrụ nye these thousands millions of Nigerian youths na-ekwupụta n'ụlọ akwụkwọ na-ezepụta na mahadum ndị e nwere n'ala anyị kwa afọ ọbụla ọ bụ mkpuo ya bọsa mfuo ya fuo nọ amami na ghọta eke gịnị ereduzuola na ọchịchị Naijiria ya bụrụzi ọchịchị jisi ike rụọ ụzọ pụọ salari werezie ego nke fọrọ uche ị nọrọ n'ụgbọala zọwa ndọrọ ndọrọ a na-agbaje n'ụzọ ị ga ọ gbalịala ọrụ oleba ọnụ ka na-agbalịkwo na-alekwe n'ihe ọrụ gao ịma asị ọgụ karịa ọgụ ndị agbajiri aka asịwa ndị agbajiri ọkpa sọrị ọwụ ọnọdụ anyị nọ n'ime ya ịma na ndị ụmụafọ Naijiria abịala nnọọ mee anyị kọpị ruo n'ogo nke na-ewere ego mụ na gị our own allocation ọ dị nnọọ ka ndị n'abalị amịrị 300 naira sụrụ bekee dị ya n'elu gawa ha bịara deduct 300 naira from my account sụrụ bekee dị ya n'elu gawa na-ejikwa ya eme nke a gọọmenti m na-ele ha sị gawa na my money I have the right to talk. How many millions of people deduct 300 from their account? Count or how much? Oh, make I count or how much? Make I count. Each transfer you may make ole na apụ. Ya dị wa. Ye n'ogo nke na-arụ ihe gị na-akụ aka gị na-elega ndị nke onye isi ala kpugo okwu esi ahụ na-anụ ụkpara aka wụọ so dị ego ọ ga-erucha n'ogo nke na ha nyụọ ahịrị ọ na-akụ aka azị gbakwa ihe ọjọọ ime ikpe nyụrụ ahịrị si ndị be ya kpeere ya egbu ụmụnne ya asị ya na anaghị ekpere ihe ọjọọ egbo mana n'obodo anyị abụ Naijiria ndị ndọrọndọrọ ọchịchị zi imi ndị Naijiria na-akụ aka gị na-ele nebọ gị agụrụ na-echi ọnụ n'ala hụla ebe ọ na-ede rubbish ebe ọ na-ede rubbish na-edifend ihe na-ekwesịghị idifendị ọ dị ego maka na epulesigo ya salary 35 ụkpa igirigi gịnị kpatara o ji wee dị otu a gịnị ka ị chere mere o ji ara gọọmenti agwa ikewapụta ohere ọrụ nye ndị ha na-achị ya anyị kwucha nke a ma ọ na-enweghị ihe anyị kwutere ụbọchị ọzọ anyị ga-ekwughe ya maka na ọnụ anaghị ezu ike tuturuo mgbe ọ tachara ihe ọkpụwo ọ wee koka ị na-ege ọ na-adịla adụo bulie ekwentị gị kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi ebe ahụ nke ọbụla ị ga-eme gbalịa gbuo okwu gị nke Ịbọlachi ezigbo mmadụ olu ya na-adụ n'igwe okwu nwana ya eze na-ata njaba na redio a na-nwoke ọcha ụmụ agwara m uche na ahụrụ m Mike na gide ọbịa gbahapụ ya na-ata njaba gide ndị mmadụ na-adụ mmiri ka o mere chọọ uche nna na-akwa ịga ya ụgwọ ya ego uche gbalaga megide
ya agbala gị uche ha bịara ya dịwa dee Mike AI ya ka ị hụrụ AI ya na-amaghị ọ dị mbirishi very brief. gaa n'ihu aga m bụkwa nwa na-arị eze na-ata njaba ihe mere na gọọmenti aga ekepụtara ohere ọrụ gịnị n'ihe ị na-ekepụtara ohere ọrụ gị nweta ọrụ na-arụ ọrụ nweta ego nke ga-apụta ndị na-achịrịrị ha aka elu onye isi pawa onye isi gaa nwere ha ga-eji ahụzi ntụrụ aka elu aga achị nta vootu ịma mgbe niile a na-eji aga achọ anyị nta vootu a ga-arụ ụga a ga-arụ ụga a ga-arụ ụga kama a ga-emere gị ya na ha ebiga akpa osikapa ka ị na-eri ha ọgbagburu ha nwa ha ma ebiga ma akpa gị aga ga-eji ara ala a ga-emere gị nke ahụ ka ọka anyị ga-eme mgbe niile afọ ọbụla ị na-akpọ ha isi n'ala na-akpọ ha isi n'ala ọhịa nwụ n'obodo anyị udo dịrị gị nwanne m ana m nwa na-ayọ eze na-ata njaba ndewo ya gaziere gị nwa na-ayọ eze na-ata njaba ya bụ chere obi gị adaala ụda na Facebook anyị n'ozi nke a si n'aka azụ ka m nọrọ m ọsọ ụtụtụ ọma uche na Clara ewu JP nọrọ m isi obi nze nke kansụl ime obodo Owerri West zibata ozi gị isi gbasara okwu anyị ji n'aka na olileanya anyị dị ebe Chineke dị ọkwa ị na-aghọta na ọ bụghị n'ebe mmadụ mere gịnị dị mgbachere ka m mee ka ị mara otu ihe onye Chineke na-enyere aka na-eme gịnị na-enyere onwe ya aka ọ bụ ihe niile ka Chineke ga-emere anyị uche ihe a na-asị ọ dị Chineke mana ndị ọcha na anya otu Chineke kere ndị ọcha kere anyị ọ bụ ihe niile ka Chineke ga-emere anyị Chineke mere ihe niile ya mechaa ya ọ ga-awụzi anyị nwa ngwa plesizie ihe ndị ahụ there is a time for everything ọkpa akpụkpọ Ecclesiastes gwara mụ na gị time to pray time to act time to plant time to water there is only time n'ihe niile time to grow ihe ị wọtara ya egro ye ama m na aghọta ya bụ ihe n'ihi ya onwe oge ihe ruo nwanne hapụ ke na-ekpere rụọ ọrụ rụọ ashọn ọ dị ka ịhụ agbọ ga-efe wee ekpere Chineke gbuo agba ọkụ oge si n'eluigwe gbagbuo agba ahụ you have to carry something pịagbuo agba ahụ ozugbo pịaja agba anwụọ you know there is time for everything a gaziere gị nwoke ọma enyi ọha JP m nọrọ m ozi gị dabara adaba mana achọrọ m ime ka ị mara na there is time for everything onye Chineke na-enyere aka na-eji aka ya enyerekwa onwe ya aka ịbọọlachi abọọla m chio uche na Clara ndewo udo dịrị unu dịkwara gị aha m bụ gọvanọ esi m ugwu ọjị akpọ gọvanọ nke bụ eziokwu bụ na ndewo ada Clara ana m ikwu okwu maka de Mike mana onye nke kwuru ekwu so na o jidere ihe m na-achọ ikwu na ya jisie ya ike ya jisie ya ike anyị na-abịa akwa ọsọ ozu ya na njaba ata njaba abịaghị ebe ahụ nke bụ eziokwu bụ na abịa n'okwu akpụ n'ọnụ n'ọtụtụ gọọmenti ha emewala anyị obi gọọmenti Naijiria iji gwa gị eziokwu onye nke kwuru ekwu ekwutechana ya ihe mere ha ji ha achọghị ikewapụtara anyị ọrụ ma ọ ikewapụtara ụmụafọ Naijiria ọrụ onye ọbụla arụwa ọrụ onye ka ha gazi eji na-arụ ọrụ ha oge ndọrọ ndọrọ ọchịchị ị ga-ahụ na enwere ndị nke na-ebu ballot box agba ọsọ emere m ya experience so ọ bụrụ na onye ọbụla nọ n'ụlọ ọrụ ya esi hello ya ewutele gị nọ ọ bụghị anyị nwa ọ bụ ikuku ka ọ dị na Facebook anyị ụbọ egbula m Goodluck ọsọ eze nwaanyị Mbaise ya wọkalara na ịbọọlachi na biko mere uche ebere n'ihe gbasara igwe ahụ ọ dị egbo anyị ahụ na nke gị ibe ụgwọ egbula m ọsọ ụtụtụ ọma uche na Clara isi nnekedi zibata ozi gị esi ihe mere gọọmenti anyị ji wee kụọ afọ n'ala n'ikewapụta ohere ọrụ nye ndị ntorobịa bụ n'ihi amaghị ọchịchị na ọzọ dị ka ibe ya wee bụrụ maka na ezinụlọ ha dị comfortable n'ihi ya o nweghị ihe eji ndị a na-achị achị wee mee gịnị kpọrọ o wee bụrụ ya anyị ahụ na nke gị last born si ka o kelee anyị ọ sị na anyị nwee ụbọchị mara mma ndị nke ya gaziere gị nọ last born ya bụ uchere obi gị adaala ụda ị bọọla chi ya uche na Clara na bọọla ụtụtụ ọma ndewo ahụ kachasị ekwu ha abụ onye afọ n'ime kansụl Owerri West ya now based on isiokwu n'ukwu aga m eche na ikewapụ na ohere ọrụ is not actually the problem anyị nwega all I'm saying this I can recall o nwere aka chịrị steeti Igbo ya ekewapụ na ministry akpọga Ministry of Happiness
Cherekene Kachison, ịkanụ ya? Go ahead. Isi n'ikewapụta ohere ọrụ abụghị nsogbu anyị nwere, ọkwa gị nwakwuru? Ana m abịa na-ekwuchabeghị m. Okay, ngwa gaa n'ihu. Headline ebula ya na Kachison kwuru ya. New ministries, with the problem. The problem we are having is this. Ndị ka nọ civil service doesn't want to retire. Okay. Yes, in a situation whereby ha na wega na-awụ fortification of office. Ị ga-ahụ mmadụ, ị na-ahụ onye, ị ga-ahụ 8 years. But ihe edere pepa na-edela gị 50 years. That is the problem we are having. Well, those who are due for retirement, that's your hair retire. Then there is no room for no horo. That is the problem. So, if we must get this right, if we did sanitize the Nigerian civil service, in the sense that only by actual date, only at 60 years of age and 30 years of service. That is the only thing that will solve this problem. I think I'm going to from pillar to post. Ndewo, ya gazie Kachison. Ya bụ chere obi gị adaala rịkọrịkọ. Adaala yom dum. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Victor ihe a na-achọ eke nne ya nwaga ọdọ ọsọ ụtụtụ ọma na ndị nke Maazị Uche na Nwaada Clara onye Mbaise anyị na ndị ndu anyị bịara nnọọ nọrọ n'ọkwa ọchịchị ahụ naanị maka ọdịnamma nke onwe ha na ọ bụghị maka ọdịnamma ndị ha na-achị. Ọsị bịa ọga Uche na ọ na-enyozi m enyo n'ọkwa o chere nnọọ na agbara m dee Mike si ya gbafuo ka m hapụ ịzụta ha na Clara igwe ahụ ọzọ. Thank you Uche ọkịhụnụ ya ihe m nọkwa na-eche ọkịhụnụ onye ọzọ eche. You are accusing me wrongly. And let me put it to you. Na aga m esu you gị n'ihu James Omotosho. Hapụ ihe suyi na ahụ. Gaa n'ihu yawe support ọla ya. Yes. N'ozi nke a si n'aka onye bụ Chi Osita Felix. Ọsụtụtụ ọma my wonderful people ndewo. Na nke a si n'aka John Morgan. Ọsụche na Clara jisu n'ike. Sinye si Nze Adike. Ndewo. Aha ya bụ Nze Adike. Okay, ozi John Morgan. Okay. Ya gazie no Nze Adike ya bụ chere obi gị adaala Adike n'ụtụtụ a. Ịbọọlachi Uche na Nwaada Clara. Ụtụtụ ọma. Onyinye chi ha na-achọchi obi nza akpọ. Ihe mere ndị gọọmenti achọghị iwepụta ohere ọrụ maka ụmụ akwụkwọ ndị na-apụta na mahadum bụ ka ha nwee ohere na-eri ego Naijiria kpa ha jiri chọọ. N'ihi na ha maara na ọ bụrụ na ha wepụta ohere ọrụ ha ga-akwụ ụgwọ. N'ihi ya ebe ha na-achọghị imefu ego ha ewere ya na-akpọba n'akpa ha. Ka Chineke mee anyị ebere na Naijiria n'aha Jizọs. Amen. Ya gazie Ịbọọlachi. Hello, Ịbọọlachi. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma na Uche na Clara. Ndewo. Ọ ndị ejike si elu bekee mee ka obibi eze na-akpọga. Ndị ejike o teekwala ndị ejike. Aramanụ famili anyị etoola. Ịma na onye mụta ụmụ ọnọmide ya hala ụmụaka ha erikwanụ. Otu aka ọ dị. Erifọla ụmụaka. Ndewonu. Ịhụnaka nnukwu ga na ohere ọrụ. Eziokwu Nigeria ọ bịala bịa wụọ a situation whereby onye na-arụ ọ ga-ekwe ritaya. Ị ga-ahụ mmanụ ritayamenti ya ọ ga-adịrị penshọn ya anwụ. Iji gịshi ike agwụziela ya ama o shiftugidela eji ya bribe gide eji ike agwụ ya ọ ga-ekwe nye ohere ka ndị ọzọ ụmụaka gụchakwa na skuul baa ya gbalị ya jisie ike emejima. Chere ndị ejike ka nọ ya. Kedu kwanụ maka gọọmenti ịbịa asị na enwere ihe dịka ụlọ ọrụ arụrụ ma ọ bụkwa na ikekwe iji maatụ n'ụlọ akwụkwọ dị na obodo m na my own community. Ịma na ndị nkụzi dị ebe ahụ erughị 3. Yes, reduce ga ndị nkụzi even though bibi na ahịa ndị nkụzi anụmanụ. Mana mgbe gị ma na onwe gị bụ ndị ejike gara akwụkwọ na praịmarị ịma na ndị nkụzi nọ n'ụlọ akwụkwọ gị mgbe ahụ ruchara 20. Eziokwu aka dị bụ 20. Gịnị mere o ji dị otu ahụ ugbu a? Ahịa mere o ji dị otu ahụ ugbu gọọmenti na onwe nwụ chọrọ chi o nwere ego nwụ chọrọ chi nwụ na-eri kama nwụ ga na-edispose ego ahụ enye ndị kwesịrị ịrụ ọrụ mee
isho gọọmenti echeghị ahụ dị ihe gbasara ịkwụ ụgwọ na enwe chọrọ chi otu onye nwee ike rụfuo ya sef nweri ụfọ ya obi ara inwe mma. So that is the simple truth. And finally, ha chọrọ chi ụmụaka ugbu na-etila nwụ pawa apala nwa apa ezukwa n'ochi pilot board because nwa onwe ọrụ agaghị ime ya uche iche arachi o nwere one gọọmenti a chi ekeela Naijiria ego ya chi ekeela Naijiria ego onye na-aga ịsala ya moto. Ndewo ya gaziere gị nọ ndị ejike ịma nwaanyị ọma ike agwụla ezigbote ike agwụla gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche ụlọ ọgwụ ga-ehụ otu onye dọkịnta ọ na-anọgidekwa ọ na-anọgide otu ilishi pịa ndị nọọsụ eliza ole ikekwa abụọ ma ọwa atọ nke anyị enweghị Eliza gịnị ka a na-akọ ma nọọsụ Eliza ndị nkụzi ụlọ akwụkwọ anyị eruchiela ọ na ha ekolo gọọmenti ọ ga-aka arụ ụnụ mma na ụnụ gara aga klozu akwụkwọ maka na ya dị ihe unu mega ebe ahụ mụnwa amaghị ya wụrụ akwụkwọ ka ụnụ so ụnụ na-agụ ọwa akwụkwọ kwuo my own community school ngụrụ n'ala before our eyes my own community school dịka secondary school nwere ugo nwere nsọpụrụ n'iji nwayọọ na-adakpọ maka na gọọmenti akparala ya aka ọ nwụọna. How can two teachers handle a whole primary school? No security, no fencing, no door, nothing, no library, nothing. Mekwaranụ ndị ụlọ akwụkwọ nke mmadụ nkịtị inwe ji mmụta acha ndị nne na nna olu. Kewapụta oghere ọrụ ihe awụcha oghere ọrụ a na-ekwu okwu ya. Imagine 25 teachers in one community school. Ịma mmadụ ole ewerela n'ọrụ eweta security men like 10. Ịma mmadụ ole this is how you create job opportunities. Mana ndị na-achị anyị macha ihe ndị a kama ereduzuola ha ọchịchị ya bụrụ naanị ịrụ ụzọ jisi ike kwa ụgwọ ndị ọrụ jiri drone see ya mee ya edit ebe gọta dị ure eme ya edit wepụ ya bịa pịara anyị ya n'ọkụ ndị pụtara ụwa ịkụ aka akụwara ha aka ha ga-emecha anyụ ahịrị gị kụọra ha aka ha ga-emecha anyụ ahịrị gị kụọra ha aka uchelekwe sistem a ga-arụkpọ ya gaa n'ihu mee ka ọha na eze nụrụ ozi datara na nke a si n'aka Christiana Osoha si ohi zibata ozi ya n'ụtụtụ a ọsụtụtụ ọmụche na nwada Clara ọ si na uche na ọ na-ekpe ekpere ka otu ahụ isi wee kwuo ya ka otu ahụ ree ọ si Chinegozi anyị abụọ ndewo na nke si n'aka Victor Chidi ọsụtụtụ ọma onye ọbụla na-ege ntị ndewo na nke si n'aka Osai Nnamdi ọsụche nwanne m na Clara Chalugo ndị eko ụtụtụ ọma nọ ndị nke m ndewo ọ si gọọmenti emene ya anyị ebilivu kwenye na ịga akwụkwọ na ọwụ scam na-aghọta si otu gọọmenti si gbabiwe iwu a ọ dị egbo aha na-ekwe aha na-akabụ ka ala wee nwee ike dị mma isi na anyị ekpugbuola onwe anyị lee onwe gị ma igegbuola onwe gị maka na ọ na-ewe okpo na-aga wamwam ịchọpụta anya na-ele zanzam ọ na-ewekwa n'anya na-ele zanzam ịchọpụta okpo na-aga wamwam amami na wata ka m lite ọrọ gị okwu amamihe a mgbe ọbụla ị hụrụ onye ogbenye na-ata chicken two things mere involve ikekwe chicken ahụ na-arịa ọrịa ma ọ bụ onye ogbenye na-arịa ọrịa ị na-aghọta ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị maka na eso na ha na ngịrị ịbịa mee ka ụnụ mara otu ihe ma ọ bụ abụọ n'ụtụtụ a n'ihi ya nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. It's the sound of the city.